Birikwenu nke onye chiri ya zelu. Ụmụaka ya nọkwa ya Anyị nọ ya maazị. Ụmụaka ruo m nso. Anyị erugo nso maazị. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. Ifochakpi. Wọọ. Nkịta nyere akpa. Nsị agwụ n'ọhịa. Ọhịa ogbu mara ọkụkọ. Anaghị epio ya epio. Atụọ inu nkịrịnka ọgọdọ. Agadi nwaanyị elekwa onwe ya anya. Eruru otu ụbọchị. Otu ụbọchị eruo. Ọgọmegbunam bụ nwoke onye ọrụ ugbo. Ọ bụ onye obodo a na-akpọ Ezeọba. Ọ nụrụ nwaanyị abụọ. Nwaanyị nke mbụ bụ Ekemma mụtara sọnsọ ofu nwa nwoke. Nwaanyị nke abụọ bụ Uremma mụtara ụmụ ise, nwoke atọ na nwaanyị abụọ. Ekemma bụ oke agbara nwaanyị. Ọ bụ atakata abụọ, nkịta anaghị eri nsị ya. Agwa ya mere na ọnọdụ ya na di ya bụ Ọgọmegbunam bụ oke n'ọfịa ngwere n'ụzọ. Ọnọdụ oke chara agwụ. Uremma bụkwanụ nwaanyị obiọma. Ọ naghị achọ nsogbu ọbụla. Ọ bụ nwaanyị ma obi di ya. Nke a mere na ọnọdụ ya na di ya bụ afọ gị na-erighị dịka aka ekpe na ụtụrụ ọhụụ. Ọnọdụ a adịghị Ekemma mma n'obi. O wee tinye ya n'ịkpọ Uremma asị, nke mere na ọ na-achọsi ike ụzọ ọ ga-esi nyere aka n'ihe ọjọọ ga-eme Uremma. Ịma na ọnwụ nze anaghị adị ibe ya njọ. Ọgọmegbunam bụ di ha na-ejekarị ọrụ ugbo na-agụ ebetela aka n'izu ụka ọbụla, nke mere na ọ na-anọ na-agụ mkpụrụ ụbọchị ise n'ime otu izu ụka tupu ọ nata bịa zute ezinụlọ ya. Nke a mere na tupu o jebe, ọ na-agba mbọ dozichalụ ndị nwunye ya ụlọ tupu tupu ọ pụọ, ka a ghara inwe ihe ha ga-achọ n'aka ya tupu o jechaa nata. Ọkụkọ hapụ kwọm, ọ naghị eji gịnị zụọ ụmụ ya. O wee ruo otu izu ụka, Ọgọmegbunam dozichalụ ndị nwunye ya ụlọ wee jebe agụ ebe ọ na-alụ ọrụ. O wee ruo oge o kwesịrị ịnata, ọ nataghị. Mgbe ahụ mmiri Uremma na ụmụ ya na-aṅụ agwụchago, ha afọghịkwa nke ha ji asa ahụ. Mana Ekemma bụ nwunye di ya ka nwere mmiri juru n'ọnụ n'udu ya, maka na nwa ya nwoke etopụghị ikorobịa. Ọ na-enwenwu ike jee n'iyi jee chute mmiri maka ya na nne ya. Ịma na ọmụma onye nwere ka o ji ya n'aka. Obodo ha bụ Ezeọba nwere ụzọ iyi ise, nke bụ Ọzara Ezeọba, Odele Ezeọba, Ijesha Ezeọba, Ngene Ezeọba nakwa Eleme Ezeọba. Mmiri echutere na Ọzara Ezeọba na-amanalịcha mmiri ndị ọzọ niile maka ọṅụṅụ nakwa ịsa ahụ. Mmiri echutere na Ngene Ezeọba na-amakwa mma, mana anaghị echu ya bụ iyi kwa ụbọchị. Sọsọ mkpụrụ ụbọchị abụọ n'ime izu ụka ka eji echu Ngene Ezeọba, maka na mmụọ mmiri bi na ya. Onye ọbụla ga-eje chute iyi na iyi Ezeọba, Ngene Ezeọba, ga-abụlili onye aka ya dị ọcha. Emeghị otu ahụ, mmụọ mmiri ahụ ga-etigbu ya. O wee bụrụ na ụbọchị nke asaa n'izu ụka Ọgọmegbunam anataghị. Agụụ mmiri na-agụsizi ụmụ Uremma ike. Nke kacha njọ bụ na nwa oku n'aka etuketu na-akpọzi ya. O nweghịzikwa ike iri nri ma ọ bụ ṅụọ ala, sọnsọ akwa ka ọ tọrọ n'ebe. O nweghịkwa ihe Uremma nwere ike ime iji wee nye ụmụ ya mmiri. O wee negharịa anya wee hụ na Ekemma ka nwere mmiri juru eju n'udu ya. O wee sị ka o jee kute mmiri ebe ahụ nye nwa ya, ka ọ ga-abụ Ekemma nata ka ọ yọọ ya. O wee mee otu a. O jee n'udu ahụ kụrụ otu iko mmiri nye nwa ya etuketu na-akpọ. O wee nweta onwe ya. O okulukwa otu iko mmiri wee kelee ụmụ ya ndị ọzọ.
Mgbe Ekemma batara na mgbede ụbọchị ahụ, Uremma gbara ọsọ zute ya wee gwa ya sị, nwunye di m biko egbuna m egbu, ọkwa na agụụ mmiri chọrọ igburu m ụmụaka, wee jee n'udu mmiri gị kụlụ iko mmiri abụọ wee nye ha, biko meelụ m ebere, kama ọgọm egbuna m nata ochuta mmiri ka m nyekwa gị iko mmiri na abụọ ahụ. Ekemma wee baa mmanụ elu wee iwe kọba ọnụ sị, onye nyere gị nkwado imetụ udu mmiri m aka, ịbụ onye oshi? Tupu m mechie anya mepee, ka ọ bụrụ na ijego na iyi Ngene Eze Ọba kutekwara m mmiri ahụ bịa dochielu m, ebego otu ahụ, aga m eti mkpu gwa ndị obodo anyị niile na ịbụ onye oshi. A ga-atụgbukwa gị n'okwute dịka iwu obodo anyị si wee dị. Uremma wee sị ya, nwunye di m, o rubeghị nke otu ahụ, ọ kwasọ iko mmiri na-abụ ka m kuru nye nwa m. Ekemma wee sị ya, achọghị m ịma, jee chutekwa ya tinyelu m. Ọ bụ na imego otu a, ijezie gwa ndị nche obodo anyị ihe iji wee zuo oshi mmiri m. Uremma wee tie mkpu wee baa akwa sị, anwụkwa m, ọgọm egbuna m di m ọma, ebee ka ị nọ, ewu atakwa m igu n'isi. Nke a emetụwa dị Ekemma n'obi, ọ baa n'ime ụlọ ya wee chịa ọchị wee kwuo sị, n'ụbọchị taa ọnwụ egbuona ka arụrụ aka, ugo eberela na mgbagbu. Aga m egosi nwaanyị a ihe ọkụ ji ntị oke eme. Uremma wee bịakwa wee yọọ ya sị, ngwa ka m chụtere gị mmiri na ọzara. Ịma na mmiri echutere na iyi ọzara Eze Ọba na-agbagbucha mmiri ndị ọzọ niile n'obodo anyị. Ekemma sị, mbakwa, mmiri m ikuru bụ mmiri Ngene Eze Ọba, iyi Ngene Eze Ọba ka iyi echuru m n'abalị a. Uremma wee sị ya, ngwa ya dịba n'echi bụ ụbọchị eji echu Ngene Eze Ọba ka m jee chụtelu gị ya. Ekemma sị, mba, aga m eji mmiri ahụ saa ahụ n'abalị a. Ibu ụmụ oge eje m jekwa ndị nche ka gị na ha kwubezikwa. Uremma wee nee anya, kama a ga-eji okwute wee tụgbuo ya na oshi ozuho, ka ya jebenụ na mmiri Ngene, kama ihe ya na ndị mmụọ fụrụ ha emebezie. Ịma na nchi si na kama isi ya ga-asụ anwụrụ n'ite, kama ọchịchịa ụzọ ya na dinta si wee gbaa ọzọ. Uremma wee buru ite mmiri ya wee jebe iyi. Mgbe ọ banyere n'ụzọ iyi ahụ, ihe ụjọ dị iche iche bidoro na-eme ya n'ihu. O jekata, ofu mmụọ agbafee ya n'ihu fiam, ọ chagharịa anya, onweghịkwa onye ọ ya ahụ. Ụjọ ejidesie ya ike, ọ gbaa mbọ jidesi ite mmiri ya ike wee na-aga na-ebe akwa. O jekata, ọ nụ ebe ndị mmụọ na-achị ọchị kwa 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 kwa, onegharịa anya onweghị onye ọ ga-afụ, ụjọ a na-atụ ya, ọma na-aga maka na naba anaba akaghị mma. O jekatazie na-ebe akwa, o wee nụ ebe ndị mmụọ na-ebekwa akwa n'onu karịrị onu ya. Nke a wee gwụ ya ike, ọ dazie n'ala ebe ahụ sekpere anị tinye aka elu wee gụba egwu wee na-asị, do nwa mmụọ ka m kaalụ gị, do nwa mmụọ ka m kaalụ gị, nwunye di m dị njọ, njekwere kuru mmiri m na-enye nwa, ọsị m kwụba ya ụgwọ mmiri nwa, nsị ya m chụba ọzala ọsị m echula ọzala, nsị ya m chụba odele ọsị m echula odele, ọsịlị gịnị, Ngene Eze Ọba, mmiri isele warawara naanị n'igwe, mmiri isele amụma mgbe ọnwa na-eti, Newando, inine, Newando. inine. Onye ọma Uremma ji gụọ egwu a nakwa akwa alịlị ọ na-ebe wee metụ ndị mmụọ a n'obi, ha wee metụla ya ebere, nke na ha na-agba egwu mgbe ọ na-agụ ya bụ egwu, ha wee nyelụzie aka duru ya wee dujeluo ya na ya bụ iyi Ngene na-enwezi mmụọ ọzọ nyere nsogbu. Mana mgbe ha rutere na ya bụ iyi Ngene, nke bụ mmọnwụ wee pụọ, eze nwaanyị mmiri binye kpaa ike baa mba
egbe igwe gbaa amụma mmiri see si n'igwe ruo n'ala ọzọzi bụ nnukwu ikuku bido na-eku ụmụ mmụọ gbawara ọsọ na-eku nke na ọ chọziri ibunye Uremma elu. Uremma wee sekpurukwa ala tinye aka elu bidokwa egwu na-agụ na-asị iyi ngene chem ka alụ gị iyi ngene chem ka alụ gị nwunye dị ime ụdị njọ jere m kuru mmiri na-enye nwa ọsị m kwụba ya ụgwọ mmiri nwa nsị ya m chụba ọzala ọsị m echu n'ọzala nsị ya m chụba ijesha ọsị m echu n'ijesha ọsịrị gịnị ngene eze ọba mmiri isele warawara naanị n'igwe mmiri isele amụma mgbe ọnwa na-eti nne nwa kuru mmiri ṅụọ kuru mmiri doro edo nye ụmụ gị kuru mmiri bugara nwunye di gị ọṅụọ ya ofu mmiri ọwalụ ọsa ya mmiri erie ya unu afụgo mmụọ mmiri wee metekwala Uremma ebere wee hapụ ya ka o kuru mmiri na o wee zikwa ya ozi ọ ya ezigala Ekemma. Ọ sị ya gwakwa Ekemma na site ụbọchị ahụ gaba na mmiri niile dị n'obodo ha a na-akpọ eze ọba na-asọ ya nsọ. Ọfụkwa mmiri ya gakwa ezi ọrụ ụka ofu n'anya. Uremma wee kuru mmiri wee naba. Mgbe ọ nọtaru wee bụrụ na ndị ọyị Ekemma abịakụnọgo wee na-eche mgbe a ya ebewezi akwa maka na ha tụrụ anya na Uremma ya anwụ n'ụzọ iyi ahụ, mana ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Uremma wee jee n'udo lọta n'udo. Ha wee nọrọzie aka na agba anya duu. Mgbe ọ batara Uremma wee butuo ite mmiri kulukwa iko na-abụ Ekemma wee kunyekwa ya. Ekemma wee pụọ. Ama m ama nọọ mmụọ mmiri ka ị bụ, amabu m ama nọọ ike mama ịghọta ka iji wee nalụ m di m. Uremma chịa ya nwa obere ọchị wee zizie ya ozi mmụọ mmiri zitelie. Mgbe ahụ ka ya na ndị ọyị ya bidoziri nke bụ akwa maka na ọ nnukwu nsogbu ka ọ banyere na ya. Na afụgo efi na-enweghị ọdụdụ chie na-achụrụ ya ejiji. Ojiọfọ ga na-analele ọchụ nwa ọkụkọ onweghị nwe ada, nwa ọkụkọ nwee ngwongwo ọsọ. Aka na-aga n'ike mgbe ọ gụtala arụ ọgụta nsị. Ngwanụ onye marụzie ihe mmụta ndị ọzọ dị n'akụkọ a ya denye na ngalaba ebe a na-edenye okwu n'okpuru ihe onyonyo a. Ka emesịa nụ ifochakpi. Ndewo maazị. Ndewo. Ka emesịa.